anyị alaghachila dịka isiri hụ n'anya were kwe ọ bụrụ ugbu a ka ị ka na-abata ọ bụkwa ụtụtụ ọmanụ nke anyị si n'isi mbido Igbo telivishọn akọpụtara gị nkwa ọ gịnị bụ isiokwu anyị taa ego isi nwaanyị n'ala Igbo ọ karịrị akarị ka ọ na-ezughị ezu ọ dị mma aha m bụ Chidiebere Ụgbaja onye ndu ntụziaka m ịgwa gị eziokwu onye bụ nọ n'isi oche ihe mmemme a osodi akpata akụ Oriakụ Chinwe Bili maka nọkwa ya tiri onye ọbịa anyị nwere onye ọbịa pụrụ iche Oriakụ Blessing nne isi na o nwere ihe ị chọrọ ịjụ onye ọbịa ya taa onye ọbịa anyị maka ndị na-amaghị bụkwa onye Igbo ndị mba mmiri ndị Igbo mba ekwe ọha ndị Igbo mana ebe na ọ na-ekwu okwu ebe nzukọ Igbo isi mbido TV anyị ahụ nke ọwa Igbo nke ọmụchọ emotu ajụjụ m chọrọ ịjụ gị Ngozi dị mma isi eme azụ a ga-akwụ ụgwọ ya biko nne azụ aha ọ dị mkpa na ị ga-akwụ ụgwọ azụ ị na-ekwu okwu onye na-eji ego azụ aha ka otu odogwu ji jụ gị onye mgbe na-eji ego ụgwọ azụ ọ gaghị akwụ ya a na-agbalahụ because ile na the list ha na-enye ndị Rivers State naturally my ile ebe mụasị azụ ahụ ego azụ ahụ wụ the major thing ha na-eledi anya ile list gị o nwere ike ihe ọbụla dịcha the price dịcha obere mana nke azụ but nke azụ ọ gịnị ka eji eme azụ a ga-ata ebe ahụ ka nke a na-ebu nne na nna mụ nke nwaanyị ịma na be m azụ dị na iche n'iche ụnụ ndị azụ nụkwa ebe aji azụ ata atụ onye ji akpọ na mba mmiri ihe mere na list ahụ ha si ego azụ ahụ ị ga-eweta ya because ego azụ ahụ major part of ihe ha na-ele anya ime the traditional marriage itself maka na the in-laws lawa azụ ahụ ha ga-abịa nye ha ezigbo azụ ha ga-eburu lawa otu ihe m hụrụ n'anya gbasara omenala Igbo iweta ịlawa ndị Igbo ewere nyekwa dị ọ ya bụ ọbịara bụ onye abịagbu nne ya mgbe ọ ga-ala akpụkpụ hapụ ịkwa ya n'azụ ekwe ma chọ ka iti ụtọ ọnụ kpọtụgwu anyị n'ala Igbo maka anyị nwakwu ndị Igbo kpọmkwem onye bịa kwụọ ụgwọ isi nwaanyị na-ala ile ya na-enye oji ala n'ala Igbo ịgwa gị eziokwu na ọtụtụ ala Igbo mma o nwekweghị ihe a na-enye onye bịara kwụọ ụgwọ isi nwaanyị ihe a na-enye gị nwaanyị bịara ịlụ a ga-akpọ nwaanyị gbaa unu ndụ a na-akpọ ya ịgba ndụ ama agwa nwanne m ọ ga-ama Rivers echimaha abịa mgba ịgwa gị eziokwu nke ka mma nke dị karị mma wee ịga lụọ onye India ihe dịka onye mba India maka ọrụ na mba India nwaanyị na-alụ bụ ya ga-akwụ ụgwọ isi gị na mba India nwaanyị na-akwụ ụgwọ isi nwoke nke amagbuo ndị India na-achọ ka ha mụta nwoke buru ibu maka ego ọ ga-anata n'isi onye ọbụla ga-akarị ịhụla ha kpọdoro isi n'ala mbụ ndị Igbo ndị India na ha ịjụ ọkwa ha sị gị na ka nwaanyị ahụ nwee nkwuwa okwu ka o nwee rights na ụlọ die n'ihi na ọ ya kwuru ikwuo ya kparị sị gị after all makwa ego ole m kwuru n'isi gị ịhụla ya ihu ihe ha na-eme ebe ahụ nwoke chọrọ ikwu okwu nwaanyị nwere ike gwa ya mechie ọnụ ebe ahụ ana oge emechi ọnụ ọ bụghị ihe eji ọnụ akọ mana n'agbanyeghị nke ahụ eziokwu na ala Igbo nwaanyị mba ụfọdụ ọ na-adụ ọnụ ihe anyị chọrọ ka anyị tụnye ọnụ anyị were otu nkeji tụnye ọnụ bụ o nwere ihe anyị ga-emeli iji gbanwee ya ka ụmụada anyị nwee ike ị na-alụ dị ọsọsọ ha gụchara akwụkwọ ndị nwoke ụfọdụ na-atụ ụjọ ịlụ di nwekwe n'ike gaa lụrụ ụjọ ịlụ nwaanyị ha nwee ike gaa lụrụ nwaanyị o nwere ihe unu chere anyị ga-emeli gbasara omenala sị omenala akụpanyere ya n'okwute kedu ka a ga-esi emebite omenala ahụ iche akụpanye n'okwute ọkwa mmadụ tiga iwu ahụ ọkwa mmadụ ga-emebi iwu ahụ
maka ịlụ ụmụ nwaanyị ndị Igbo aka ha nkụ na-eju ije ọha ahụ ji ajọ ụmụ okorobịa na-etolite ha ego a na-akwụ na nwaanyị enweghị ego a ji alụ nwaanyị ihe mewu ndị nne na nna na-ele anyị ndị nwere ọnụ okwu leba ya anya n'obodo gaa n'obodo dị iche iche nwa ya na iwu n'Igbo niile ma ndị mba mmiri awụ ha ndị Igbo mana mma iwu ahụ na onye bịa nga ha anaghị ekwe akwụ ụgwọ ha na-awa n'onwe ha kwa azụ okwe si mebi ego a na-ebuka ka ndị niile anyị n'ụtụtụ taa ama m na-eme ndị kago nka niile anyị gasị gị ka ndị ka na-ekwu taa. O nwere nke pụtara ọhụrụ ugbu a iji maatụ a sị na gọọmenti Anambra steeti amaala ọkwa mabichie ime akwamozu dara oke ọnụ. Ịma akwamozu eji mara ndị Anambra enwere ike ịkwa ozu abalị 5 kwafee ya ofe egbo na mmiri ọ wụghị ihe eji nama ụfọdụ nama na-eru 50 maka gị nwee nwa nama ndị gọọmenti wee maa ọkwa wee mabichie msị ha na ọ dị mma mana ọ dịchaghị n'ihi na ọ bụghị nke a bụzi bekee na-akpọ ya bad precedent. Ọ bụghị gọọmenti ga na-ekwute ihe na-eme n'omenala kama a ga-ewerekwu ya were okwu ahụ wefetekwara ndị omenala etu ahụ ha siri mezie ọdịnala na omenala ka anyị sikwa otu ha tụlee ya bikonu a sị na ụmụ anyị anaghị anụzi na nwaanyị kedu nu ka anyị ga-esi eme ka anyị welata list anyị ọ bụrụ eme ya paliamenti emepụtakwa ya ya dịkwa mma. Nne ana m eche na mgbe anyị nazi eme kwakiri ọ dị egwu bekee si time flies when you're having a beautiful time, when you're having fun. Ọ dị mma anyị ga-asị unu echekwa m na amaghị ma ọ dị m ka a ga-epostpone akụkọ a ga-esi ọzọ mana tupu anyị na-alakwa ana m ekele gị Ngozi ka onye mụzọ Ngozi Chukwuka daalụ mikwe iwu onye Igbo ịbịa n'isi bido TV onye ndu m ụbọchị taa wụ onye m na-eji m ya egwu maka oge m bịara isi bido TV onye ga-ama aka n'Igbo dị iche iche na ndị egwekwetu tupu anyị na-alakwa onye ọbụla mmasị ya nwere ihe ọ ga-ezitere anyị gbasara otu anyị ga-esi welata ọnụ akụ nwaanyị ya na n'anya onyonyo anyị o jitere anyị ozi ka anyị welata ya ka ụmụ agbọghọ anyị lụọ di ka ndị nwoke anyị lụọkwa nwaanyị ka anyị na-aga n'ihu. Ị ga-aga ajụkwana letu anya ma ndị oyibo ndị obesi ego ole ha na-ana ma abịa ịlụ nwaanyị mụ ama ma na-anakwa ego mana ihe mmanwụ anyị nyere onwe anyị aka ka ụmụ anyị nwee lụọ di n'oge ndị nke nwoke lụkwa na nwaanyị n'oge ka anyị